ihe na-ekwu okwu ya bụ boarding school. Ụmụaka anyị ụmụ nwaanyị gara boarding school, 70% of them automatically na-aghọ aka. Ụmụ nwoke anyị ga boarding school, emekwu nke nwaanyị iche onye boarding school nwaanyị nke a boarding school ụmụ nwoke. Oke ihe president ha bụ na olu na chọrọ na mmadụ ka ọ mara nwoke ma ọ ka ọ mara nke ọzọ. Olu ka ọrụ ịma nwoke ọ mara nwaanyị ibe. Gị bụ nne na nna, ihe a full effect na ndụ nwaanyị ọta holiday because parents na-adị busy. Nke nwoke amụta ga-esi akpọ ntu nke mkpọri. Ụfọdụ esi kọtị na bruise nke ụmụazị. Now ihe na-agbarụ wee dupu ya inwetara ya and ha bata ihe nelu anya ibelieve na nwa ga-abụgo big boy and big girl, ụmụazị emebisi ya. So I na-ekwu ịkpọ ntu a mostly the foundation ebido from boarding school. And onwe ife ọzọ anyị na-emadụ ha mma outside boarding school. Ụmụaka kịta oke o nwere ife program anyị Monday Ugwumba kwutere na oge nke anyị ama na oru tọn ha before ịba school asị gị were aka gị metụ ntị gị, ọ bụ na aka gị eruho na ya ịnaba. Eso m na ndị ikpeazụ emerụ m nyere first year mụ na aka m eruho, second year nna m wee maka onye nkụzi ka ọ bụ wee gwa m si n'azụ isere isi ebe a m wee si n'azụ nwa ga aka metụ ntị m maka ahịa ihe akpara akpa asị oke n'orugo azị n'orugo nwe mụta ife because a na-eru dati na-eru kịta ife ụmụazị ụmụ nke a na-akpọ break ọmụ ihe na-akpọ ya afọ ya ka nkụ. Ụmụazị ebido bụ mara ihe bụ kwee ebe ego na-akwụ ụfa ichere ọka iwee nwee efe gbagharịa. Ndị nne ha enwebi nna jebe ụfọdụ nne ha arụ ọrụ nna pụọ ọ bụrụ maka kpoje skuul ka ụmụazị na-amụ gịnị at that age. Then osi nke a pụọ megide ruo pre-nursery do na crèche after crèche pre-nursery after pre-nursery gịnị nwane nursery na ndị otie enwe baptismal name ana ị ga-akwa ha ego ụmụazị a kelu mgbe ọ eji mmadụ nne ọfụma nwaanyị na-efike kpakakpakakpaka ha n'ife. Ihe na-abụ ka o wedere ndị Igbo mma anyị na-emebisi ihe na basadize anyị mara ihe anyị na-eme na boarding school. Ụmụ gị nata ụmụ gị je boarding school nata sit down ka gị na kpa nkata oke na-enata gị na nwa gị nwaanyị ọ bụ nwaanyị nne kpọrọ nwa gị nwaanyị gị na-ada n'ọnwa. Ihe njikwe na ofu nwa m na boarding school anyị na-ekwu bụ convent Anglican convent school ka o jere. Anyị na-ejebe ebunye olu na aka ọ bụrụ ya na ndị angel na-azọ ọnụ ụzọ ịzọ. Ị mara ọ batara after second year or so, yeah. Mụ ame travel ka ọ naba school. Ọ nahọ mkpọ na-aba ọ gịnị men nna esi m na nkwere na nwa asị na ọ ejezi n'ụlọ akwụkwọ ahụ. Ime m kwuru because na Chukwu nyere m ọgụgụ isi m wee sị nọ ụnụ mmadụ nke ọ chọrọ ije mana ọ dị m ya chọtata awa na ọ mụ chọtara nke a chọtanụ o na mma kwụ ụgwọ ya nnata wee kpọọ nwa nwaanyị ahụ dọnọba ya na mgbọ ya dị obodo oyibo nwa gịnị merụ gịnị ka ọ wara m ka o doro m anya gịnị na-eme ọ sị ndị adị na-achọzi ije that place sị na mma na ịchọzi ijere m mana gịnị merụ ọzọ ha m ya that day after some time ọ gachara months or even years o wee sị mma mana na school ahụ na 80% of ụmụazị n'ebe ahụ na-aghọ aka nke sikọta ihe na-ekwu iwe aka lesbianism na convent school. For goodness sake, o report on nwatakịrị because of maybe upbringing ya or because na my parents ya ọsọ bụ ọgwụ na ọya ele ọpụ from that school. From that day nje na-ajaghị himride ya na nwa m eje boarding school again because our time nka ihe na-ekwu bụ ka ịmụta ka esi eme guy mụta ka esi ebi afọ ma jee interhouse inwe ike chụọ nwaanyị nke kịta bụ lesbianism and homosexualism karịrị na schools. Na ụmụ gị anya nwa gị nwoke nwa gị nwaanyị kpọketa ya nso kpaa nkata maka o nwere ike ụfọdụ ha abago kọt ezigbo kọt na-ekwu kọt ụmụazị na kọt na-ebu egbe ichere ịka n'ihe a na-eme nwa gị nwaanyị nata lifestyle echenji ịghọta ha ibiribe na big girl ka ọ bụ biko nụ maka ọdịnihu maka ụmụazị a ga-emecha bụrụ parents gwazie m the kind of ụmụazị ha produce
boarding school emebiena teachers in other place enwere ike sị na ọkwa a na-akwụ teachers ụgwọ na teachers nwere ụmụ nke ha nwere responsibility ịzụ nwa gị n'ụlọ hụ teachers ya zụrụ gị gem ntị epetike ndị Igbo chidi chidere asị gị data ịzụ nwa gị n'ụlọ ọwụ teachers ya zụrụ gị reason teacher nwere responsibility nke ihe ọbịa ka a na-akwụ ya ụgwọ ọhụ ka ọ bịa zụba nwa gị o nwere ụmụ nke ọ ya azụ ọ bụrụ na ọ dị ọ ka ya plan ka o si wenu nke ya ebute nwe ihe ọ na-edebe ọgwụ ya mee nka o mere omeghe ọgbasa dị ya abalị oso ha dịnụ na a na-enwe prefect nwee metron nwere metron chiji ọla ha ụmụ family nke ọ ya na-akpagharị all the hostels ka mara ihe na-emenụ oso ha bịa na bedroom oso ha eme nta na-eme so ihe na-ekwu bụ na gị bụ nne na nna nebara ụmụ gị anya ogabara ngụ bido on time zụba tibe mgbu tie aka na abụ n'isi ma ọ chenjere skuul ọ kpọnata ya n'ụlọ kwesị ụlọ jebe maka ihe ji ekwu maka ọdịnihu ndị a na-abụ ime ọnwa ozugbo bifo na-eme bifo nwata mgbe eke na-aṅụara ịkpọje amụnọ ihe na-abụzita ọkrechi ka olo skuul ọ gbazi ụka ya ṅụba ịhazụ nwa ọzọ ka na-azụ ya chere ka nwa gị too eto bifo ọba skuul gị maka eji akpa ego gị maka ndị skuul ji akpa ego chere ka nwa ahụ mara onye ibu very well ka ọ mụta na ihe ọ na-amụtazi bụ ihe ticha na-akụziri ya na ihe ọda biznes na-eme o nwere ike na skuul o mere video watch sometime I think na WhatsApp or Facebook obere ụmụazị ụmụnne ka ha bụ ya dị orube 33 years na-edi n'onwe ha yi ka akwọ na-eme na ha na-eje n'ife ọ bụrụ ihe bụ ihe a na-afụ na fim and most of you gọvanọ ka nke ọnụ hand over ụfọdụ n'ime ụnụ parents mfugoro ụnụ bụ arụ especially ndị nne ị na-awọchị movie enwe sexual scene na gị na ụmụ ga na-awọchị ya na-apụala ihe hapụrụ in my house emegide ha n'oru ha na nwoke megharị ahụ ụmụ eji aka ha ọdụmanọ ya gbanyụọ ya ọ chenji ya ọ bụrụ na vidio fast forward ya ma ọ chenji na immediately ọ bụrụ nke enye ha maka ihe ọ na-afụ na-abịa n'obi wanda ochie practice ya ụna agba nkịtị gị na ụmụ ga na-amụ ịmụrụ onwe gị na-amụ bikonu onye isi asị nkwa sị m na andatem ya gwa ha bụ maka na fon a na-enye obere ụmụazị akabeghị aka atụtụrụ fon android fon nye ka gịnị wee mee ọ bụ na iwu bụ na ebe ọ nọ niile ijiri fon goo ihe fon enweghị android maka ihe a na-afụ na android ife ụmụazị na-apị na mụ na ya apị nwunye maka Chineke ka a ji ekwu ọ dị mma otu nwaanyị mgbe ahụ tupu nnọọ nwaanyị e nwere otu nwa agbọghọ ọgwụ onye Anambra bụ unu m chọburu ịga mgbe ahụ imebichana ya emebighị m ya na ihe nji laik ya mgbe ahụ bụ na ọ na-ekwu akpụ okwu ọ bụghị onye a na-agụ aka n'ọnụ tupu okwu okwu ọ na-ekwupụta okwu e nwere nkata mụ na ya na-akpa wee kọọ ọrụ m sị m na etu o si gaa secondary school first time experience ya na boarding bụ ịnọgoro na ụmụ nwaanyị erute ebe ahụ ebe ị na-asa ahụ ọ bụghị ebe nke a na-akpụchi na ịchịkwasị tọwel gaa mee eme ha na ofu nwa agbọghọ gbanitere unu ji ego ọ na-eme ihe ego na-eme ihe na chee na ndị be ha nwere ego ọ batụpụta ya n'ebe ọ nọ na-asa ahụ amaka nekwu dị ike ibu na ọ bụrụ ya bụ nke anyị na ịmaka o kwuo ya mbọsị izizi pụọ kwuo ya mbọsị ịbụọ mee ka ọ na-eweta ihe na mmiri dochara ya ahụ o kwuzie ya mbọsị nke ịtọ wee bata makụọ ya chọọ ka osuso ya ọnụ esi na-ekwenu nwaanyị bi ọrụ ihe a na-ekwu erugo ihe dịka ihe karịrị afọ na abụọ na ụma maọbụ 25 ka m kwuo ya etu ahụ maka o mere tupu nnọọ nwaanyị mgbe ahụ egwu wee baa ya ahụ wee kọwazieri ya na imirikịta ụmụ agbọghọ ọ na-afụ ma ndị a na ọ ga-adị ka gachi na nwoke adịghị ha mma na ha na-arụcha aka nọọ ya mere onye ọbụla na-eji ihe emecha ihe na bifo ekwuo dịrị nke igote ụmụ tọọ ya na-ewu a na-edizi ebe niile a na-erezi ebe ọbụla ya bụ na ya bụ ihe agbaminye na ugbu a na ihe ị na-aga ịmụta n'ụlọ akwụkwọ abụghịzi sụsọ ka ịgụ akwụkwọ ada agụzi akwụkwọ kịta ọ bụrụ na asị ka anyị kwuo n'ime obi anyị ga-asị biko ọ ka ha mma imechi ịmụ ihe bọdịn skuul a kama onye ahụ baa yunivesiti ya gawa bọdịn skuul ma ụmụaka m kịta a ga-enwetara ha ụlọ ebe sụsọ ha bi onye nke ọzọ enwere onye nwunye m nechara anya sị mgbe ya biri adịghị ama ihe mere n'abalị mana nke ọzọ na-ala ka ị nọrọ onwe na-emekwu ihe nọsịn sụsọ ya bi
ka o doo gị anya na enwere mbọsị ị kpọrọ n'ekwentị enwere onye ọzọ ị nụrụ asị ya ucheje na onye a nọbeghị eme gị maka na ọ bụrụ na ị na-ene anya na nọọ nwaanyị ikekwa ọnata nwaanyị ibia na-achọta ya chọtakata ya ị maa na apụọ na ha na-aga ịrụ aka ya bụ n'ezie ha anya ọfụma ndị nne na nna biko anyị na-achọ ipecha ọnọdụ a mana onye ọbụla zụọ ụmụaka ya ọfụma ma mgbe aha ha tolitere ichere na ha abụrụgo ihe na-eneru ha anya adịghị ama ikekwe ịma na akwụkwọ nsọ kwuru amakwuru m na ọ dị na akwụkwọ nsọ n'ụbọchị e nwere abụ Chineke person na agụrụbeghị m nke ahụ ha somebody wee wepụta na ọ bụrụ na ebughị virgin na-ekwesịghị ịkwụ ụgwọ isi ọ bụrụ na anyị kpọrọ nwaanyị ba ịkwụ ụgwọ isi ọ bụrụ na ọ bụghị virgin gaa dịka akwụkwọ nsọ agba ochie ọ bụkwa agba ọfụ ịgasị ha sinye ego ebe a ha na ekwesịghị ịkwụ ụgwọ onye na-abụ virgin mana kịta ya na-anụ virgin abụghịzi so onye dinara nwoke ụmụaka ọtụtụ ndị na-abụ ozi virgin tata nwere ike na-asị na mmetụpụ nwoke emetụbeghị m aka nwetaghị mana ejiri n'aka rụrụsie ya ike were ile ya biko ka a ghara ime ihe na foonu anyị na-egonye ha dịka Epechike kwuru enwe m a na-eme nke parental guidance eme ihe na mana ihe ọ bụla itinye nkịta na isi n'ihu tinye ụmụaka esi n'azụ mepee ya ọhụ nwata bụ ihe gakwuru na ebe ọ na-arahụ ụra maka na ọ maara na papa ya na-eji ihe tọmprint emepe foonu ya gakwuru na ya were aka ebe ọ na-arahụ ụra mepee foonu were ego na ihe na transfer na akaụntụ ya na-arụ onwe tupu papa ya na-ekuru ya bụ na ụmụaka ha na brain ha dị ọkụ kama na ikwe na ka ya bụ brain dị ọkụ gaa na nke arụrụ ala ọ ga-enye anyị nsogbu adịghị ama aha bụ Mike Onugbu ana masị ya gazie n'ịpịachi nke m biko na o nwere ihe ọzọ m chọrọ ịyọ parents especially ndị nna genụ ntị most of ụmụ ha nọ ụmụ gị nọ university ịmụrụ school ha nọ enwere ka jụọ gị esi ya esi ọ nọ Nnamdi Azikiwe ọ nọ Chukwuemeka Odumegwu ọ nọ Enugu State University ị gabeghị for the first time dị mara ihe ọ na-eme ị na-achụ ego ịchụgburu onwe gị n'ego gee ntị read my lips ịchụgburu onwe gị n'ego that's why you abụ mothers they take care of over our families because ọ dị ka ụmụazị ha na-eke mụọ ka m kọrọ something mụnwa outside ụmụ m mụrụ amụ enwere m so many ụmụaka nna azụ ha ncha bụcha ụmụ m mana na ka m si eme ha nọ skuul dị iche iche nkwado ha magba ụbọchị na-abịa oke n'ofu skuul ọ bụ na ụmụ ha dị ịnọ nkwado abịa m mbịaruo ife ọzọ ma ajụgo ebu na mmanụ na hostel gị ke adreesị nye mmebudo na ya adreesị before ka ebe nọ mmanụ na hostel gị in the next 5 minutes kwe and ha mana nkwu ha na 5 minutes anọ na skuul abata n'ime dọla na tinye m mmiri ka ṅụọ m nye m ka nrie ewere m anya mmanụ nwere bọsas nwoke ko ebe ahụ mmanụ ngasị ụmụ ihe ụfọdụ ajọghị ka obere onye na-eto adụ ese m o ji wee bụrụ na o jere gwụ ya ọbata ya were foonu gị a kpọọ m ime ihe nka menu ọ bụrụ na o jebe runs ike na ha na ọka ojebe Ọnịcha ọmụmatata den ọkwa ịma omecha kọl m ebe o jere ihe aka na-agba ọzọ gị bụ nna nọgide hapụ biznes jefu nwa gị na skuul ọ biznes ka ọ bụ maka ụmụazị ifu nya ha wa future insurance ịhapụ ife ị na-eme zọmga adres ebe ọ na skuul ije anọhọ nke iru ha na 1 minute na maka atans ndị a na-anọ 2-3 days ndị egotere ihe ife asị nna gote ezigbo ife ha yiri gote nke ihe so enu echi niile kwa o nwere ka ụtụtụ famfam ụtụtụ ala ndịkwa m na nna ejena nke Mike wee sị ka m bịa mara ka unu merụ ihe nji bịa n'ozi otu ahụ bụ nke bụ eziokwu ọbụla ka mmadụ na nwere onye na-ele akwụkwọ n'ụlọ na nwere onye kampụ obelu mme nke mmemme asị nna nke ọdadịba Chukwu ịbezi ụmụazị aba na hapụ ya na afọrọ ịkwụ ọnụ ụgwọ akwụkwọ ego ị na-akwụ ya n'ụgwọ akwụkwọ dozi mmiri neten ego nna ị na-enye dozi mmiri neten ị na-edi restructure life ya ka ọma na nna ya nwere ike ịbịa unexpectedly biri a good life mana ịhapụ ya o nwere ka ọ gụchaa akwụkwọ pụta ịmụọ sef na mgbe ọ nọ skuul na ọnụgo dị na skuul emeka na married in school single at home ka o nyere anyị aka ndị nna ka nna agbakarị ndị nna ọ dịrị ha izi ime nwenu ma gị bụ ndị nna chenid busy ịdịrọ busy you will lose your children ka ba ahụ pay more attention and ha bata mbụ ụmụ gị always stay close to them ma nwoke ma nwaanyị dị anụ oge ọbụla dị busy gịnị bụ problem ga-enwe ihe were ego nye ịnọkọta ịkpọ ya ọdịnala na akpa nkata ma ndị bụ enyi ya like mụnwa all my children ama m friends ha niile o nwere ike chọọ ịkpọ nwa m akpọ m enyi ya bịa ka ekere m biko nyere nwa nwaanyị fon
o were phone nye ma ọ bụ na ọ pụrụ apụ oke ọ bata si anya were phone ga-akpọ m ime na mifa I'm trying to let them understand ka onye enye nwa ya makwo that na this man cares for them mkpọ nwa nwa si nya were phone nye enyi nwaanyị reason maka future mmecha nke mmemme o akabagoro m nka mara adịsị aka m dịkọ young bobo ịmụgota ntọ na ị na-anya na aka na shine o nwere mgbe ọ ya eluo ụmụazị ahụ will take care of you because ha mana you took care of them emezina don't abandon your children again ị na-eweta ego na-eweta ha zụ ụmụazị most of fathers are not present in the life of their children ụfọdụ na ha eje PTA meeting ụfọdụ na m even secondary school na primary school ụmụ gị jere maka chifenote ịmapụ ahịa wepụta time onye egwu gị jee nwa school ha ma ticha ha jee PTA meeting ịnọ na ijekwu na school ha ma ndị nọ primary ma ndị nọ university ka ha malụ that na nna ha dị caring dịba anyị kene m ụnụ ọ dị mma ọhịa ga-adị ka ewe amaghị ya a na-asị ụnụ itekwe mgbe na-abịa ụnụ fụna mee eyi ugogbe anya tata itekwe mgbe na-abịa epeti ka ekpufu okwu ka agụ ahụ dị ya n'isi ka mara ka ọ ka bụ yọng gbọgbọ ka Chineke mezie okwu Ogwumba ndị Igbo ngwa epeti ka ọ dị ka ọ dị ndewo nna m